Ekwulekwu TV, onye na-akpọ? Ọchakamaka, enyi m nwoke kwere egonye m wivon nsị ya gonye m. Maka gịnịzi? Amaghịkwa m ya, mgbe ọbụla m gwa ya ọsị m jee gụba akwụkwọ m. Egwu ya, ọ sị gị jee gụba akwụkwọ gị? Ya, ma chekwara ka m jụọ gị, ka ọ sị gị jee gụba akwụkwọ gị, ịsịkwana ya gịnị? Ọcha, ọkwa anọda guy ka m na-achọzi, ike ya abụgo m nwa ama mmenwukwu ya o. Bịa, kedu afa gị? Afa m bụ Amaka, nwa Amaka. Nwa Amaka? Nwa Amaka ịwa anụ ọfịa. Ọcha, Oji? Ọchakamaka. Oji ka ọjọka, asị m na ịwa anụ ọfịa. Ị nechala anya wee fụ nwoke na-asị olodo dị ka ịgụba akwụkwọ gị wee rapụ ya. Ị rapụ ya na-achọ onye nke ya egonye gị wivon ka i wee kpuchie okpokoro isi ya nwere ive tọgbọ n'ime ya. Itibọrịbọ. Ọcha, you are insulting me. Ọ sị gịnị? I said you are insulting me, Ọcha. Hey, shut up. Kedu onye gwa gị nọ you are insulting me ka a na-akpọ ya? Ọsọ gị kọtụ fon agbụgbụ gị ive nchọ ịgwa gị. Isi komkom, ị ghara gị agbakpọkwa na fon ọzọ ka mmadụ ive na-eme gị n'isi. Hey, insulting me biko nụ, ndị be anyị. Ndị ụwa, ndị ụwa. Ndị Facebook, biko nụ, like anụ na peji anyị o. Ndị YouTube, biko nụ, subscribe anụ o, biko nụ, subscribe anụ o. Ngwa, ka emechaa nụ.